Welcome to .culture and .value TV. Okay, n'ụbọchị tata inu nke anyị ya atụle inu na-asị na azụ a na-akpọ epete si kata ma azụ ibe ya atụkarị ya n'ụtọ ka ọ yọọ olu ya ọkpụ. Azụ a na-akpọ epete si kata ma azụ ibe ya atụkarị ya n'ụtọ ka ọ yọọ olu ya ọkpụ. Ma tupu anyị na-aga n'ihu ịkọwa inu nke, biko nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko chia subscribe ma follow, biko chia subscribe na follow. Nke mbụ, anyị ma azụ a na-akpọ epete, ama na azụ a na-akpọ epete ka na-adịzị. Azụ a na-akpọ epete bụ azụ na-aga igote ọtọ wuo onwe ọ dị enwe ọkpụ. Wee tụọ ofu ụbọchị wee sị ka emee competition ma ọ ka enene ule, wee sị ka mara azụ ya tụkara ụtọ. Ebute azụ epete, bute nke a na-akpọ ọkpọfa. Azụ epete nwere otu ụzọ n'ala epete na ọkpọ, maka ndị Igbo kwuo okwu sị na epete ọkpọfa ndị azụ, agụwa azụ agụpụta ọkpọfa. Ọkpọwa azụ na-ebuso ose ogwu. Azụ a na-akpọ epete wee sị na kata ma azụ ibe ya atụkarị ya n'ụtọ ọyọ olu ya ọkpụ, maka iwere azụ a na-akpọ epete tie nnu, ihe afụ na ọ ga-atọkata ya tọkata ebu na onwere ofu ọkpụ ya dị, ị na-atọ ọ na-atọ. Nke mbụ, onwe ebe a na-atụ inu nke nwa ahụ, onwe ebe gị na mmadụ ya gụọ na-eme eti ka na onye ya emekarịkwa m ife ka m weli anya aba efu nwa na-ede ule akwụkwọ, ma mgbe ndị nwa decha jambụ ma wayek, ọ zụta ma ọ ya adakwa ada ka ọ dechaa ezam ụda ka ụmụ weli anya aba ghara ịlara ụlọ. Onye nwa ebe ka a na-atụ inu nke, onwe ihe gị ha gị na-eme esita ma ihe emechakwa ife nwe ada ka ime ole anya bụ nke ka nkịta si na o jirikwana nri ewenye ọnụ elu tama ya adapụ na ka ọ daba anya n'afọ. Onye ebe okwu inu ahụ ka na-agakwa. Azụ a na-akpọ epete sita ma azụ ibe ya atụkarị ya n'ụtọ ka ọ yọọ olu ya ọkpụ. Ife ọ na ị chọrọ ime tie uju na ya, tie uju ma ọ bụ kwụsị mbọ ike ihe emenwe. Onye ka ndị Igbo ji wee na-ekwu na-asị agadi nwaanyị zikata ma agadi nwaanyị ibe ya enukarị ya n'ụtara ife oyi n'onu gbabasa. Agadi nwaanyị si kata ma agadi nwaanyị ibe ya enukarị ya n'ụtara ife oyi n'onu gbabasa. Ya na inu nke ntụ azụ a na-akpọ epete si kata ma agadi ibe ya atụkarị ya n'ụtọ ka ọ yọọ olu ya ọkpụ, mana abụghị ofu. Ife ọ na ihe eme gbasie mbọ ike na ya, na ike na ihe eme ka ghara imetie iti uju mewie kama mee ya ka a sị na imechazikwa ife nwa ma metie, a sị na imechakwa nke nwa ọfịakwa ya, asịkọta na imekwa nke nwa na agwọ na ife olu ehulugo mee ya n'ihe emetie. Ọ ya adị nwoke mma, ọ ya adị nwaanyị mma ka emesịa.